guys, you see your girl Idoma Art and Crafts, and today I am in Obollo-Afor, the land of lions. As you can see from the background, you see the symbol that signifies the reason why they are called the lions. So today I am here to find out the great history about the great Obollo people. There's this unique thing about them that whenever they see each other, they greet each other with Obollo-Agag, which is very unique about them. And there's this great history about Obollo people, that they had a father called Olenyi, who was a great hunter who killed an elephant. There's this unique history about them again. Obollo is the last Igbo town in the southeastern part of Nigeria. Obollo has the largest palm oil markets in the entire southeastern part of Nigeria. So follow me as I go in to find out the great history about these great Obollo people. Something that makes them very unique and different from other people. Thank you. I see the mayor of Idoma Art and Crafts. Follow me on all my social media handle as Facebook, Instagram, and don't forget to subscribe to my YouTube channel as well, Idoma Art and Crafts. Thank you all. I love you. One love. You see your girl Idoma Art and Crafts, and see on the history today and with my elders from Obollo. When you talk of Obollo-Agag, the lions. So I will allow them to introduce themselves to us, then we'll move on with what we have today. Okay, Ndomurum. Asuburu ne super and put it in a bang. Yes, sir. Ne I akọwa ndị na-ekiri anyị ihe ji mara onye na anyị karezi anyị ga-nọrọ. Ma me bido na-esi nna m. Ịkọma ndị na-ekiri anyị ihe ji ha gị ihe ji mara. Mbụ Iche Fidel Sasowa. Abụ m onye Amutenyi Obolloeke. Mbụ onye isi ọha Obolloeke. Ọ bụ na mbụ onye isi ndị Obolloeke lile n'ọbụ na-abịa ọha. Mbụ onye isi ga mbụ onye isi na-emedotere ọfụma na emechi na ọbụ ijide Obollo dịrị oyi. Ya bụ ọrụ anyị ma anyị na-eme ihe ọmụ. Afụleghị mgbe ọ dị njọ. Aga na-adị eze Chioke abịa ma onye na-enye ka ma ọ gaghara ha na anyị wee chọọ. Mụ na nwe Mbozoko Michael Ugwuobeta, ama onye ugwu bụrụ onye ụmụgbabe. Ma ọnọdụ na anyị na-eme abụghị ihe ọzọ. Na ọ bụ ihe gbasara Obollo niile site na Ahọnye ruo n'Eke. Ma ụmụntakịrị ga-amala gị Obollo nọgara. Bido onwe ọcha amara gị Obollo nọgara. N'Obollo bụ onye na-egbi Obollo bụ ihe ha ga. Ma ụmụ Obollo ndị fọrọ afọ, te ndị ga-abụghị ụmụ Obollo ndị nọ mba ọzọ ma ihe mara gị Obollo nọgara. Nọ ya bụ anyị nọ n'mbe nta. Ma Chukwu nyere ka ndị nta bụ Eke. Mụ onwe m bụ Chief Sunday Okonkwo, onye one of Obollo. Ma mụ na onwe m bụ ya bụ chairman of culture n'Obollo niile. I'm Ozokogbu Joseph. Nickname bụ Jagwa. I'm onye Ada Obollo etiti. Bụrụ m ụgbawe. Ha bụ anyị nọ mbe na ntana. Maka n'obodo bịa butere anyị na anyị na-ekulu unu. Nọ maka isi ọganiru Obollo bụ unu bịara maka na anyị lezuru. Chineke nọ enu no. Ndị bịara anyị ala mụ na mbụ onye ọha ama ọha Obolloeke bụrụ ọha Obollo-Afor. Eha mbụ Paul Odigede. Then alas Ujabo Ejok. Abọghị Ejugwu na Anamala. No bụ mgbuju isi bụ na malari. Ya bụ mbụ na Ujabo Ejok. Ala no. Na mụ na onwe m bụ ụfọdụ ile Ozoko Nnanyelu Nwaobeta Adegbe. So na Ozoko Obollo lile bụ Obollo ejebele. Daalụ nụ ndị bịara banye ala. Mụ na onwe m bụ Mr. Crispin Azagba. Abụ m onye Mosogwu, bụrụ Ozoko Mosogwu. Ma ihe ji mara m bụ Azagba Ụgbabe. Abụ m onye Ụmụgbabe iji atụrụ n'ala m. Ndị bịara banye ala nụ. Eha mbụ Silvanus Ugwu Ozoko Ọhụlọ, abụ m onye Ọhụlọ. Na ebu n'obi arụba anyị na anyị yọtụrụ n'ike iji wee na-akwado omenala Obollo. Ọ na-aga n'iru. Thank you na Alan.
ọhaneze Obollo ekele no n'ọmụ ha mụjo na sodo n'ọmụ bụ atama ukwu Obollo atama ukwu denyi Obollo na-asụ nu n'omenala dịvada mee oshine gasụlọta m na ụzọ ije gasị m natara n'ọbụ omenala mụrụ ndị ọga n'ihe m nọ n'ụbụrụ nta bụ mmemme anyị mara ndị na-ekiri anyị tee ụmụ tee ụmụ tee ụmụ kwuru ụmụ mee mara Obollo ojije ebidogo na ego ọnọga dị gbasara omenala tee ile na ya danago n'ịlada nọ ya bụ m nọ n'ụbụrụ nta nna m ihe na peji ekene anyị aga enyi ekele m go na nwa n'onwe m be nwa nchi na iji ma Obollo ji wee bịa mana ma nke m mara na amaka Olenyi dedu bịa bụ na Obollo lile ma bag ma be enyi ya kpatara na ọ bịa sị enyi na ndị ọzọ aga bụ anyị nwere n'Obollo-Afor ma be enyi mụrụ tag ya bụ n'ihe m na-achọ igosi bụ na omenala bidoro mgbe Olenyi dedu si mgbe ọ wara ọ bụ onye nta gbarụnta site na Abakaliki gata na Ehamufu gata na Ikem jeshi Ikem gara jere Obollo-Afor ya bụ na achọwa na Obollo na Ikem na Mbu na Ehamufu bụ na ha na-abụ ji wee dị yerute nta ịbanyela nga akọ kọrọ ndị isi kọ na anyị na ọ bụrụ na anyị bụ ndị gbalitere abịa anyị shidori Arochukwu si na Arochukwu lata Abakaliki then Olenyi site na Abakaliki gbali ije erute na Ehamufu bụ ọkpara be Ehamufu buru mbọm bende na gbalitere erute na Ikem balabara enyi buru na Ikem na nne gara ma too old by then bụ ụtazi enyi na onye Olenyi gbaliri njem ụzọ ọfịs isi ụzọ bụ esoro jere ruo na Mbu bụ ụtazi enyi buru na Mbu bụ Olenyi gbaliri Olenyi joko ọdụ isi na Harmona ụzọ adịghị okwu ito na Nsukka sadị de Harmona ụzọ adịghị bụ sotere ụzọ na rute na mmebo ga setụla na mmebo so ha fo bụ na mmebo n'oga ma Olenyi a na-abụ latara mmebo n'ụmụna nchi ndị nụ n'ọyara mmeri n'Obollo na Ikem na Ehamufu na ụtazi enyi nwere alụ na Ikem a na-eri ọ bụ mgbekwu baji erie alụ nehenfu so erihe tegburu ọmụ n'oru n'ikpeazụ Obollo eri ome ete ụtazi enyi eri ome ndị ogenyi eri ome ya bụ Ehamufu na n'oru n'ikpeazụ na gboshi na Obollo mena laa na Ikem onye Ikem nwụrụ bụ ọ ga m Obolloeke mbe bụ onye isi ekwu be na Ikem ga-ekwe ide votu ala be ndị alabara enyi ga-ekwe ide votu ala mene ha bịa kata ma mbe na be ndị banyị na bifo anyị ekweleghị ka ichi onye isi nfu bụ ma alụ gatara alụ mkpekwu nfu alụ nne ha nfu na ọ bụghị alụ nna n'ụmọdụmọgwụ mbe nfu so ha emekete gaba onye eri echi onye isi mgbe m ji eri alụ nfu ọnwụ be vụrụ alụ ha vụrụ alụ ya hata nwesh ifugo onye na-aga na onye na-efe eri gị ma ọ bụrụ the right person na-erie ma ị ga-abụ the right position ji eri na ọbụ ije m na-enwu then họmba nọ na ama ebe kpọm batara rum ọlụrụ onye enyi mbata rum gaba Olenyi bụ nji omebe bụ ọlụrụ nwunye na-amụrụ Ijike bụ ọkpara be Ijike na Arojushi na Enetena then Ezejo na Mteshi na Enetena ke ị na-awụta na ọbụ nji omebe Olenyi m ụlọrọ bụ ụmụ mmadụ ha na m na-eburu na mmebo ga-abata every place ha jere bụ ahịa abaja bambom be abatara ichichi Obollo ahụ chukpo ndị ọrụ ọkara m tele be kan ha ebi memenu ba ga-abata ba sokwu mere ụzọ na ha ma na mgbanwe elu ja ya bụchijenu
gamana mbe na ya chija agaghị bee ga-ejoko so na alụrụ anya Obolloeke bụ ndị dọma ndị Nsama nweke na alle ndị dọma nweke na n'ọbụ Olenyi lụtara n'ọgụ ụmụ ya lụtara n'ọgụ na mgbe m n'ole ya na ma n'ọgụ ụmụ ya ha lụrụ mgbe na ụsọsi dembe tembo Obolloeke bụ n'ogwu achụkpo ha Ogbodo bụ na ọdọbdo mbe achụkpo ha kwarịta a na-achụ ndị ịdọma chụlaga ha bee chiri isi mbe ha eruo na Idagala bido na Idagala bụ ndị ikem adịkpe mgbe m nọ bụ ahịhịa nụ ha na-alụ na eji agwọta ha na-eje aṅụta ike mgbe mbụ kwude na-abịara onye na-abata ma so ha rikpere ndị ikem ha amanya ndị ha na-achụ anụ bụ mụ na ha nchi n'oge eruru gahiri ụgwọ atụ gojoko na jọnshọn nụ ha soro akụrọ bọbụ na onye na-enyere onye ose ike masị ọkwa labara enyi bendebe anyị isi ọkara su bịanụ ha ebe aghọta na ọ bụ ha na ụmụ na nchi ga na-eme so bo hale poliri ekele basic for peace when no going back ha koriko be water na hegish mbe chula ha be very far be shimbo mu ya betazin e ban na he no parigbo mena ba posoro na ngbom na ha magna na he shimba no buturu he kwai ana Obollo ji jala tambe no ga lefu Obollo bu na bu nke he Obollo wata de gala wata no bo bia gna meru Olenyi bi ogna meru chukpo so no ga lu nefu ba lo Olenyi ase no Olenyi watare ase gi mam go ga lo na no ba ya ba shina Abakaliki ha furu ja no jerute me na no wash na ha fa ne ki Obollo no bo Olenyi ina wata no ni emene ni izu no Obollo agaga ko no Obollo na aga enyi na Abakaliki ma aga na akpike ga enyi he aga bịa ijare ogbogu ovugiri enyi bụ ọzọ ọgụ ogwu ngụrụ so n'oge ihe tụrụ anyị ga-emerite gị ana bụ ijade bịanye na ịkọwa isi na olu m Chumaleka na ụmụ ole bụ ọ ga-amụtara gị ọ bịara n'ọzọrọ bụ ya bụ Olenyi be m sị na Olenyi mụrụ ụmụ anọ ndị omebe okpo ọmụmụ ijike Olenyi bụ ọkpara bee no na ni ku gbabe no bi jike mudoro gbabe no na he gbabe be akoza nke na no bi jike bo muru na enye ku jike mu aroji bo nyen ya bo holo then nwunye he bo no ezigbote ha mte be karika Olenyi be ha me u mazdo beze no ngbo mu madu ha mte ya ga ni mizu eba okirite lo su ba na mam na enyo mo na amte hezi gabala ba mu menyi ba geji mari he na tije na mte ni fodo na zo akarika Olenyi mo na ma no be karika beze ha he gere no ngbe no karika ba duru no mna bo sa na mizu ba ba na kitelu ha bo han ga bo su iban ya muta mu na enyo ba mutenyi beji jam ama he ezigbote ha gede bụ karika ododo Olenyi no bo ododo Olenyi mria karika ododo Olenyi no ngbe kilitere ba sa muta menyu go han bagala ya mba muta menyu sotere no be karika ododo no mo sugide mo no Olenyi ko nta ngbe amuru amutenyi so bo gala jantaru te no mo sugide ba enyi nwoke ga na sia a Olenyi go kudenta na Nsama bosa go jere na ye muta magada ga nwoke bosa na amutenyi no Olenyi amutenyi so no e go tutu ba no ba krike ododo Olenyi enya aja afụ ụzọ ya be no ma ko butere enyi be asi ana mmani gala ba na sa ya no bi nta ba ku na nwunye ge mu na gada ga onye ke bosa amuta yin ya ba mtenyi Olenyi kparike onwo ga emedige meru na bụ enyi he ni be han onubu agabara enyi onubu tazi enyi onubu Olenyi onubu alabara enyi the man gbara ntakiteke ma wa ha fo gbara nta no bo gba ogbo enyi menyi nfule no nwere irizu no je kibunu he no onufe ni ka alabara enyi ije he nenyi no patu enyi ba alabara onu maro genyi mpio na de gban Olenyi bụ n'oliye na ha o tazi enyi nwere patu enyi ana ko tazi enyi so no patu enyi boji agugwe han no be gbenyi he kemenga ne mgbani na-ekwu ina akọwa na mbụ mfisi na Olenyi latara no ndo la kwasị mgbanu fo latara
ọgwụ na mbe so na ewen ya ọsị na ha lakwasịrị mmadụ ebo ogwu nwala na ndị ụmụnagụ ha bụ ndị ọlakwasịrị nọm n'ime na ọ lọtara na ọdụm ga igeri ibe ha bụ within a period of a short time na ọmụba mara ụmụ kpabama na dominate ndị mfe lakwasịrị dominate ọbụla ebu na anyị ga-anọ ndị these people a na-aka na ta ogwu nwala anyị ga-anọ ndị dem Olenyi lọtara onye mgbe ọ lọtara uwe bụ si lọta onye ọba egugu nwunye Olenyi si gugu onye ọ lọtara mgbe ọ lọtara n'oshiwe oyi igugu na ọ bụ nwunye onye igugu nuru amụbatarịra Olenyi mụrụ ụmụ enọ njikọ ụmụ etọ na onye nye na arụ ojigbo ọhụlọ Olenyi mụrụ ya ijike Olenyi bụ ya mụrụ ụgbabe ijike Olenyi bụ ọkpara ya na aroji shinenetena aroji bụ ọhụlọ ba na-eke n'ikpeazụ nickname hen nọ mgbe ụmụ na ncha abịala ebe asị mama kwuo asị ọ nọ n'azụ ụlọ nọ nọrọ ọhụlọ bụ azụ ụlọ gwa m na onye abịala asị ọhụlọ gbogbo ịbịala ebe nọ nne n'azụ ụlọ ọlụlọ bụ aroji Olenyi bee ha bụ nwanne chi ijike Olenyi then ezoji Olenyi na mte shinenetena ke ha bụ njikọ mebonf shinenetena Juma maka na mgbe m jeworo ịgara na-ese na anyị bụ ndị Obollo lileshibe ndị ata mụrụ ata na ịda mụrụ shiri ike then ha mfe shiri ike because mgbe na anyị shi not iche ekiri n'obe ihe from Afikpo bụ Olenyi shiziere mgbe Olenyi shiziere iji pụtara then ma taa na ịda nfu ya jikọtere Nsukka lile ọbụkpa n'ọbụ igara hele eshi mgbe nfu igagata mgbe m na-eleta bụ onye n'ọbụ ihe onye mbido aza n'ọbụ ihe onye mbido aza ị ga-aza gị onye m ife ọnụ so onye taa nọ nwaanyị na-aza ndị Nsukka na anyị na-esikere eshigite eshi kpekpara ihe nọrọ ma mbịa bịa mmiri ndị be anyị dịrị isi mbe nu be ndị harmon ndị harmon ga-anọ ndị be anyị dị isi mbe nu ndị Nsukka sadụ idekarmon ga-anọ be anyị gbukpo n'ọnụ ọbụ ndị oyibo na-ekekọta anyị ha na ike anyị ha na nọm n'ebe anyị blọd na anyị na ha bụ Nsukka ọmọdụ nke ata anyị dana n'ọbụ ata anyị dana akọrọta olu disi eri mgbọm chief gbọm mgba ga-ekewele ga-ekewe ha nụ ma onye ha siri n'ike mgbe ha bụfe anyị erutele n'obe anyị ọkwa gwara m gị na ọ bụ ike ebe anyị ji buru n'oge alụ na-efe Olenyi watara awata ga-etukwu n'ọbụ ọbịa na ọchụgara ndị nọ mbọ m rekwa onye chukwu ụka gị ọka Olenyi na onwe ya o jekwesịrị ogwu nwala na ụmụnaga ya bụ mkpụrụ ebe Olenyi jekwesịrị so na ọ bụ ụmụnaga bụ ndị gụsoro Olenyi n'ụlọ n'Obollo because iru Obollo ahụ nwere mgbe ọzọ anyị na-asụ ụlọ n'Obollo ya bụ mgbe nvunere Olenyi nọrọ shimbọm jere mgbe ọzọ chụrụ nta jere so na mmemme anụfụ ezemegbala bụ ya Olenyi nwe ma ome bụ ụmụnaga nwe ma apịnịkọ bụ ogwu nwala dị enwe so ndị na-ele bụ ndị Olenyi ji kwesịrị bọtụ na Olenyi emere ụmụ ya banye dominated ndọm ilezara n'Obollo so hele na-azụ Obollo so na ha mbe iji Olenyi shi jeje n'ọbụ sọsọ ogwu buchiri mgbe nfu ndị ogwu nwala bụ basa ya azụ ogwu Olenyi na-ehe ogwu gedegede bụ udude ebe ha ma udude anụfụ bụ ụgbabe mụrụ ya ma udude na ajọrọ ogwu itorokpo shinenetena abịa n'ime ụmụ ụgbabe nfu ijike n'ihe ndị ogwu ga na-aza n'ogwu bụ na ọ bụ na alụ ndị ogwu nwala nfu bee ga-ebuchiri n'ọm n'ịbịa anyị n'ugwu asị na ọ bụ ogwu nke ụmụ udude na ịmarị na ọ bụ ụmụ ndị n'ụgbabe mụrụ
n'ọbụ ịbịa n'obodo onye ije kwesịrị n'obe ha abịa aza ị ga-aza gị ha n'ibuko gị nke anyị kọrọ izizi be enyekwu na aba anyị kọrọ onye mụrụ ajerugwu ekpo na itodo ekpo na ududo ekpo be anyị kọwara ahụkụ ụgbabe ogwe na-efe bụ ijike mụrụ n'ijike amụta ma ụgbabe bụ ụgbabe mụbarịkwa anyị ijike ebe sọsọ ụgbabe bụ mụrụ bụ onye ke so na anyị ohobe anyị bụ ahụkụ ụgbabe be anyị na-aza anyị nwere osuru ụgbabe nen ụmụ ụgbabe ijike mụrụ na ịhụ gadagada osogwu ijike nen olenyi deja na ọ bụ ndị imirike mekọp mana ịbịa bụ onye ni na ọ bụ ịhụ na aza abịjazi nọ m na ihe dị n'ime na ọ bụ awakọ n'ala na-aja awaị gị ị na-anụ ya omenala Ubolo awakọ n'ala na-aja awaị gị nọ na ọ bụrụ na ị ga-alakọ n'ihi na aha ya ndị nwaanyị ga-alụ mfe na ireko gị ereko ma oge ọdị na ekogo pan na ọbebiri ịnwa anwa pan ịkọ pan te pan te na pan dị nwa ọcha na ọbụ n'ikpeazụ na ụra ya bụ ịganyụ ụmụ ịganyụ ụgbabe ma ebe afa mụrụ ụgbabe ya ijike Olenyi mụrụ ụgbabe ya na ọlụkọrọ n'iji omu onwe ụgbabe ga-alụdịgonye tonu ọnwa na-eke ha ebe ya alụghị mbe onweghị mgbe ụgbabe ga-alụgagonye ọlụta gị gbalị echilo ihe metala ebe na ha from Obollo-Afor te kembe onwe na-efu bugburu ụgbabe ogwe na-efu bugburu ụgbabe na ụgbabe nwere ala site n'Obollo-Afor rute na kembe sọsọ ndị bịara ebugbu ha bụ ndị ọhụrụ echichi ha na ha chie na-enete nna nna m asịmamjuma gịnị mgbe ọ bụ na onweme ihe a na-eme na ọ bụ ndị Igbo bịa na-aga ọjị n'udu na edem ihe kpatara ya ọ bụ na Igugu na-aga ọjị bụ na o nwere mgbe Igugu ụmụndụ Olenyi teezu ndị mbụle jere nkute nwa basị onye osu weta ọjị mewe gọm ọhụụ mba na-ekute nwa bụ onye efugeji ego ọjị bee Igugu chi marịka ụtọ ọjị kpọrọ nka asị aka ọbụgo ji aga onye ji abịa agọ ngọ ọhụụ na ọjị gị wetere bee Igugu were ọjị nfe ogoro ọgọpụ na ụmụndụ bụ n'Igugu ụzọ na ọmọgọ ọjị to Olenyi bụ na ọmọgọ ọjị nfe oji hafụ ndị shi na-emerimedi hafụ ọbịa aji ọjị na ọbịa aji agọ n'ọjị ọjọọ bịa shi be welite abụghị ahụ gị Igugu ji Igugu ji bụrụ onye isi na ụmụndụ bụ n'ụzọ ha na mkọ ọjị eze deze n'eka so be Igugu gọrọ n'ọjị gokpọ ọjị be so na hom kwa ijeri abịa na Obollo ntana dịga na anyị nọ mbe nwọshana na asụsụ eweta ọjị nwọshana ndị ya si agọ ma ọjị bụ mezoji ma ọ na-abịa n'ụmụ Olenyi mụrụ n'ọbụ ijike bụ ọkpara bụ Olenyi mụrụ ụgbabe n'ọbụ isi ike ijike be nna asị anaghị agba ịkọ gị agada den ma ezọjọ bụ osobere ọkpara ma ọ bụ na etere ezọjọ anọgụ so na-eke nwọcha ma mtenyi nọ na mtenyi ji agọ ma ọ ihe na-abọchi na nete na ma ha bụ njikọ n'ọnụ arọ ya mere na-ebe na-efe Obollo nọ n'ọbụ eweta ọjị akọrọ onye mezọjọ ọdụ mezọ ga na-ewu onye mtenyi na na-abịa n'oyishi chi na ọbụ ijike Olenyi mụrụ ụgbabe bụ onye isi mụrụ anyị na neme ọzọ bụ ụgbabe ijike mụrụ m na ọdị ga-eke onye amụ ka nke Igugu na n'ihe Igugu ji abụ n'oyishi na-aga ọjị mgbe elebu na ọbịa bụ onye gọrọ ọhọnfụ na ọjị oshi be ejiri n'udulede na m na-asị onye bụ onye isi na ụmụndụ Igugu je tukweta ala ụmụndụ buli ha zuru n'ezu mbam bagoma basa ọ bụ onye nfu gọrọ jimere ka ọ ga-abịa bụ onye isi n'ọjị anyị ga-ekwu ekwu ụmụndụ na-agụta egwu ekwu enufu n'ikpe nọm na ọya mara ha na ọ yara anyị ọzọ na-asị na nna anyị Olenyi dedusu na ejike Olenyi gị bụ evulite mmanụ ma ha jee n'ọnụ nna bụsa na-agọkwa nna bụ ijike si ya na ebe ihe na-ayi ba ji abịa evulite ma gịnị bụ oyi owu atara atọ gị abụghị ihe nne ọ jụrụ na eji evulite mmanụ ọjị te na ọ si aga evulite mmanụ bụ ekerere ezọjọ nke ezọjọ bụ ezebe ha period nọ na ajọ njọ ikume ihe eze gị bịa meje ozu ha ọjụ so baga onye kụkọsị abịala ka eze njọ gị gaje eje ozu nke nta eze njọ gị gaje eje ozu nke nta
bezo John fu chauffeur ha no de ga mta menyi no wa chauffeur am tenye na ha beze pom so ba ekemeru nezo jo bezo jo gata ba da manu vulu be Olenyi si jike na ge me ki gba ya gada ana boju ja emegi bo anyị ga-agba ya ngi agada no ni ihe na anyị kwuru ija gba ya gada nwo sha na eyilare ije mba na-eme ihe so enu ma so ndo ga ni ga-agọ ya gbali ise ho ọnwụ nọta ni onye mgbaba ni ivu ụzọ ihe n'ime bụ no bịa na mgbe m no bụ okwu ọnụ ike dị n'okwu ọnụ onye ụwa na lekere anya na anyị nọ n'ekwu ọnụ be Chukwu jide ka ụwa na Chukwu jide nge ka ya akpọ Sunday Okonkwo akpọ onye no bụ okwu ọnụ so ma ọgụgụ na eshu enye kwunkonu na bụ he na bọm shinete na bụ ndị na-agọ nna n'Obollo rubere isi ọbasi abiliti ihe obiliti na nke nna anyị bụ obodo ebobe anyị chegburu ifu anyị achọghị na-ebute achịchị ma there was a time eke na ị ga-etukwugu n'oche mgbachi ma ga-eshigo ụmụ baba itukwugu n'oche mgbachi bụkwa ebute osisi pịma ebute na hafụ ewu odorochi itukwete itukwunu na mgbe m na ogbaba bụ na ọga abịa na-eme afụ na hebe ọga ọzọ gabe mere ọga na he mmekọ eweta owu tọgbara ewu okokwu gaba wuru ndụ na oburu owu bịara iyite esese gị na kemgbe mgbe omume ndị shinfu amna oyibo abịa na ọha lega na eyi nke kparịa etukwu n'oche kparịa ọla oge gọmụ na ị ga-eme ihe asị ga-emele n'ọbụ ekechi ebe ele gwọrọ ụja elile gwọrọ marị nna asị m jumagu mgbe ndị shi gede ndị ha na Obollo lụgburu aya mgbọm ndị a na Obollo lụrụ aya mgbọm ma mbido na anyị na Ikem na nke ọma na ihe ukwu dị njiji abụ na omerodo ma ọnụoge ọmụna bụ onu kwuru ndị na-abịata n'ọnụ ahịa mgbe e chubetere onwe ha malite ahịa so na mgbe ndị Olenyi dedo gwọtara okwu denyi na okwu denyi be ha na mgbe ejije kiri omerodo bụ mgbe o meriri odo n'Ikem ha eruo n'Ikem be asị Obollo na-abịa bụ ese he okwu denyi ga-ebu ụzọ ahụ na-asụ ya ọkanga odo Ikem si ma awa n'ihe ọjị mgbe m na-amalị na anyị isho bọsụ ma awa n'ihe ọjị bụ odo Ikem malitere chie ihe o chiri enwụ mkpenwụ ịma na-eshu ana m ịfụgo ụzọ enwuvuru mbele ndị lesi ukwude te ndị ahịa telelo ha lemọsọpa ukwude njairi ihe mere m ukwude ya rịa odokomo ya bụ nnụnụ odoko shimbo shile papara ha na-elu enwụ fo shem lekpemenwụ bee ukwude isi onwere ọzọ gị nwere ma gị wete bọsụ ma jere obere ha na ọbụgo ọzọ bịa mana gị bịa kpoo ya wete ọzọ bee ukwude mere hụ chite ka na onwe ya na tọtụrụ ọgbụrụ ọgwụ owenu tọtụtụ a na kpowusi n'ala obi karịrị 3 million bụkwa obi shimbe eru na patambenu ruru obi Ikem mọsọ pa ekpowure me afọ obi chukwa odo gbakọ ndị be anyị mejadịba njeje ya bụ isi ya yi eku na omerodo na ọbịa chụrere obi Ikem chụrụ almost junction Ikem before onye Ikem gbapụta ọsọ bụ ike gwuru arịa ma ọrịa na ọrịa m ka gị n'ọsọ eke chukwu alabara bike gwuru so na ọmụ meriri odo bụ ha na ojije meri odo ya bụ kwude baa ya rukwude ga na-etu omerodo nọm n'ike ịkparị ha na-etunu gị ha like a na mbụ onwe mbụ ji abụ eji ọgụ na mfụ ọgụ ma isi mejugu abụọ mejugu na ala m Jonas Odo ma bụ kwude viletere m abụrụ m nwa nchi ma chọrọ m from mgbe m nọ latagharị ọkwụchi na omere nye m saịn nke o nyere m nwere onwe m ewuru m ukwu from Anambra steeti alata ma ọ gị mma ukwu ma bịa m ji eshi na Anambra steeti alata ma bụ kwude mgbe ọ chọkwara m ngara asị na ọha na ọ sị m latagharị na enwere anị ya nri mee ka m chenji ma ajịja atịkọghị m ne ka m dịrị ha na ọdụ na ma akọ na ụmụ m jeri isi nka ngara asị na m ga na-efe mmanụ fụ bụ kwude ma ha bụ Obollo ile enwe Obollo gwọtarịa ma bụ mba asị na kwude mgbe ọ mara ala bụ n'ama ọda na nna m bụ ugwu anyị ụkpọka na ọbịa lụrụ aya ya lụrụ ọgụ ya ji achụtụ Ikem ya bụ omere Obolloeke ga azọta ala na ọbịa bịa m nọ na ya
na okwu m adịghị ọtọ na ọmụmụ atama ukwu dị Obollo jere ọgụ ọzọ n'ọnọbụ eke abịaghị nyere ndị Ikem Obolloeke ndị Leke na Ikem na-alụ ọgụ so ike ndị Ikem ka ike ndị Leke ka nke ndị Ikem ha chetara na ha na Obollo ji bịara asị ma ya kpọkụ mgbe ụmụ na ya nchi bụ Obollo na Leke ga na eme obodo ha wuo lue ha gbatara ka ma na Obollo kwadomere ọgụ jegoro ọgụ ha chụrụ ndị Ikem ndị Leke wu daburu ụmụ info nọ na daburu osu mfunere be ndị Ikem chifuru nkwu ka Obollo bụ esha n'Obollo bụ esha ya bụ esha na onye isi Obollo na-aza mi na ha dị igwuru ịmara ihe bụ esha so bezika Obollo bụ esha so na bọga bụ ntọnala na onye na-ebu onye isi Obollo na esha ba na-ekele ya bụ udo ọga ebe ha lụrụ ndị ọzọ anyị na-ehe warị the same Leke mena ma anyị na ogbodo warị anyị chụkporo ndị ọzọ bụ ndị dọma anyị chụkporo ndị na-abụ ndị anyị na-ehe lụrụ ọgụ anyị na-ehe nwere egbe obodo he na ile na-ekwu ya na nlele n'odoro ha ile anya ma bụ eziokwu bụ ya na anyị nọ na okwu ode igede kwuru bụ ha mbụ Obollo ji ya anọ okwu ọ nọ n'enyi kwuru bụ ha mbụ Obollo ji ya anọ na nke m gaja na bụ ihe gbasara ndị Olenyi je kwesịrị nwe ala ụlọ n'Obollo ma ọ bụ ndị ụmụnaga amebo na ndị ogwu nwe ala tee nna m tee ndị ọzọ ka anyị bụ ụfọdụ nọ ndụ nwaọcha mara na onwere ndị a na-eke ogwu ekpom ogwu ahọ ogwu ekpom ogwu ahọ na ogwu nwe ala ọ mgbe ọ dị ụmụnaga ijere na ogbo daba nwaọcha na ndị ụmụnaga gbalara ọsọ mbọmụda ijere na ogbo daba nwaọcha na ndị ogwu nwe ala gbalara ọsọ mbọmụda ijere na Nsama ekpọtọ na ihe mgbe ha juru eju nke bụ na Obollo meghere onwe saa na ndị Nsama na-eme onwe saa ha nfa katakpa na afụ na Obollo bụ na afụ mbọm ọ mbọ na afụ na ogbo daba ijere na akụkụ ugwogo na ndị ogwu ego be mbọm mgbanfọ Obollo chụsara ha n'Obollo so gede ga ọ bụ ndị ha na be ha ga na-abịa ihe mkpala Obollo gaja be ha mkpala gboro mgboro chi gburu wee kpakochite ihe gburu ha mkpa na ha aṅara ma ya ṅegburu Obollo memere ihe nu ha mere ọ bụ onye wedetara ala oselite mgbere ya onye o jekwesịrị n'ụlọ azị ya bụ isi ogwu ekpom ogwu ahụ ị na-anụ abịaghara na ebe anyị ụmụ gbabe na ọ bụ ha na-aganaga bụ ijike mụrụ ha omenala ile a na-eme n'Obollo na site na ndị isi isi nlele bụ na ụmụ gbabe maka na ihe na m ji ana na-abụgo na ihe gbasara ogwu ụmụ ụdụda gburu ọnụ n'isi na nfasịga ogwu ụmụ ụdụda gburu ọnụ n'isi bụ omenala Obollo merere na ndị isi naghara ndị Idoma naghara nnakpo mere na ndị Umitodo bụ akatakpa ala n'Obollo ndị ọzọ nkwu izu ebe akatakpa na alabeghị mmegbe nfa akatakpa ya alabeghị na ya gụọ nne na nna n'ihe elu Obollo ji jee ike na ndị isi na ọ bụ mbọ mgbe awụsịrị ya awụsịgburu ya mbọ mgbe were ọmụ kemee ya bụ isi ikpiri chukwu na afụta na ekwo chukwu ewere ọmụ kemee ha mgbe were ọmụ kemee bee sọ gabụ weba ji evule bụ everelarị na ụmụ oduda ya bụ isi ogwu ụmụoduda gburu ọnụ n'isi ogwu kpeluru kọrọ ha mfile nyere ya wii na mba na-eke itoro ha na m nọ na amara mbe mfa na-eke itoro ihe epiele mbọm ta ọ bụrụ onye na-ebe gburu wee piere n'ala mbọm gị chọga ala na ịchọfute gị ọzọ gboo ma bụ ihe ike Obollo kpara na ndị isi